If why na motor kita. If no like why na la Lord ka fa agba night. Then na kwa why nkozo nka yorenji okunwu ya n'ime nwu ya na ebe akwa. Okwa ka food awufu ndị nne na ade na ata. If na akpụ ka fa bu. So ọ bụ na your mom na elu di fa when I was in a school nwa ilo school gbada anya o life adro quiz bogodu nwa ya si n'elu ebe adapụ kita okay food awufu ndị nne na ade na ata. So ọ bụ na a na-azụ gị na-akwụrụ gị ụgwọ akwụkwọ na-asị iwere nwayọ n'ụwa bụ nwayọ pay attention ịghọtago. So ka ịfụkwasị our parents our mother they try. Onwe ihe mee kịta onwe my friend na-emebe ide onye m 500,000 ka eje nete ndị nọ n'ụlọ ọgwụ mana achọrọ m ka nyezie ndị a 50,000 ka fa welugolo ife mbụ ndị a ngafe maka asị onye enyelu ya nye gwa drive unu ka ọ gbatu breki na onwe ihe nchọ inye unu ka nyefa 50,000 ka fa welugolo ife ịghọtago. So that is just the usual di compremoa. Kenya iko. I want my friend. I am a baby. So uno ako kan neje. So uno bundi sama. Ego maya. Ego noro.